Igbo Kwenu. Have you heard of the Igbo summer camp organized by Kpakpando Language Hub for children between ages 9 and 15? Ogadikpokpo. Guest Minister Frank Edwards. Guest Artist Ugochi. Activities, Igbo language classes and others. Venue, Victoria Garden City, Lekki, Lagos. Host, Nwunye Mazi. Ndewonu onye ọbụla ọ bụ mụ bụ Nwunye Mazi onye nwe ụlọ akwụkwọ nke a na-akpọ Kpakpando Language Hub. Ebe a ka anyị na-enwe nzukọ summer camp anyị. Soronụ m ka ngosi unu ka ọ dị n'ime. Ebe a bụ ọnụ ụlọ. Soronụ m. Ebe a bụ ebe oriri. Bụ usekwu nri esiri ebe a na-atọ gwogwo. Ebe a bụ osi ite bekee. Nke a bụ ebe a na-asa efere. Ebe a bụ nju oyi. Soronụ m. 1 2 3 4 5 6 7 8 9 A B C D E F G W H I. Ebe a bụ mkpụrụ. Enyo, akwa mgbochi, oche, akwa, nju oyi, onyonyo, ụlọ mposi, ebe a na-asa ahụ. Unu hụkwara ihe niile m gosiri unu. Ngwa gbaa n'ọsọ ngwa ngwa kpọtara ụmụ unu na Kpakpando Language Hub Summer Igbo Camp nke na-eme na VGC n'ime Lekki ugbu a. Daalụ.